Ụtụtụ ọma nọ ndị be anyị. Asị m ka ọ mara anyị mma, ya mara nwoke mma, ya mara nwaanyị mma. Tata bụ afọ. Asị m ka afọ tata fọtara anyị ihe ọma. Ya fọtara anyị ogologo ndụ, ya fọtara anyị arụ ike, ya fọtara anyị ụba, ya fọtara anyị ihe akụ akụ, ya fọtara anyị ihe enwe. Ya fọtara anyị udo, ndị udo na-adịrọ n'ezinụlọ ha. Ndị dị single na-anụrọ di, ya fọtara unu di. Ndị na-anụbe nwaanyị, ya fọtara unu ezigbo nwaanyị. Nwaanyị juru eju mana e nwere ezigbo nwaanyị. Nwaanyị ya na nwoke ya ebini dịka di na nwunye. Ọ bụrụ nwaanyị niile ka a na-ebini n'ụlọ. Ụmụ nwaanyị anyị kwadị single, ya fọtara unu ezigbo di. Ụmụ nwoke juru eju mana o nwere ndị ya alụni nwaanyị. When do ya awụ, you will not even like to get married to them. So ya fọtara unu ezigbo di. Last time nwanne nya ụka nkụziri ihe, asị m unu na mma akọwara unu ndị iche dị n'oke ite na Awere, because some of my fans, they will come to WhatsApp. Ijere gini, is it good? Oke ite adị mma. Unu ajụkwukwa m ihe a before. Na my old page, akụziri m about oke ite. Akụziri m maka oke ite na old page m. Na ajụwagokwa m ya. Okay, o nwere a guy mere oke ite. Mba, mere Awere, ọbụla oke ite. Awere ka o mere. So, ọ bịa na-asị m na ibe ahụ 4 days o ji wee mee dị Awere or 5 days. Ọ sị m na m chekiere ya, na m jụọla ya ese, ma ya nwewa Awere na ọnọkwa n'ọrụ. Na since o mere dị Awere, na ọ nakwa eme biznes. Mụ si Awere gịnị wi ya wee mere? Ya sị m na Awere biznes. Mụ si oke. Onye ma afọ onye mere ya Awere anwa wụ pastọ, wụ prọfet, o nwere ụka. Mụ jụọla ya ese, mụ si ya nna, ị mara ihe ya eme Awere anwa emele gị for business, jee tugbuo data Awere. Ka m gụọla gị ihe iji destroy Awere anwa. Ọ dịrọ mma. Nke izizi, ndị ichie ebe nna gị na-asọ ya nsọ. Ọ sọrọ Awere anwa ibubata si na iji eme business. Ọ sọrọ ya nsọ. Nke abụọ, Awere o bu amụsụ wee bata. Awere ya atakata gị, ọ sị maka ihe nna akọ na dịga anyị na-arụ ndị niile ọrụchagoro ọrụ nka. Mụsị ya oke, ọ ka nsi wee fụdebe. You can still go to another dibia. Iju ese dị Awere. So, emecha, o sendi ya mafa ndị some dibia si sendi, more 3 dibia. 2, si ya na Awere anwa nọ n'ọrụ, mana ọ nwere. Ofu, uye si ya na dị Awere dị mma. Mana mụnwa, si ya na Awere anwa na obukwa amụsụ. So, ihe Awere anwa na-eme at a time, after like 2 weeks, o jiri rụcha dị Awere. Ọ na-abụ, ọ nọ like this. Abịa apịaka ụlọ ya zuo ya oshi. Expensive clothes, expensive shoe, expensive wristwatch, gold ya, ezuo ya. Sometimes, ọ pụta ihe dịka tata, ọ zụọ ahịa nnukwu. O sị m yes na mafugo na Awere anọ n'ọlụ ọkpọ m masị ya oke. O nwere ike ọ bụrụ na ndị otu m gosiri m egosiri m that side. Ka onye nwadebere ka ọ na-afụdebe. Ya ruo ndị ya akpọ m, ya sị m na abịara. A day like this, na ọ zụkọtara ahịa, rekata ahịa. Rechacha ahịa, ya na ọ rere ezigbo ahịa. Ya ruo the next day, ndị ahụ niile zụrụ ya ahịa ahụ, they started returning those things to ya nwa. Onye return ọ sị ya balance me my money nji wee go gị afịa. Ọ sị m ka ezi ihe na-eme, m sị ya ajụna m, jee jụọ onye rụọrọ ya Awere. Ajụna m, jee jụọ onye rụọrọ ya Awere. Before mmadụ eme Awere, you have to ask. Though, let me tell you the truth. Dibia niile na-emere ya Awere, they will not tell you ihe eji emere gị Awere. Ka mbido na the difference between Awere na oke ite. Nke izizi bụ na oke ite ọ na-enye ego. Igburu oke ite a na-eme maka ụmụ okorobịa, in fact ụmụ nwaanyị na-emezikwa oke ite. O nwere ndị ka butere eze nwaanyị anyị ọfụrụ ọ na-arụ je bute wee na-arụ ọrụ. Ifuru oke ite amere gị oke ite, ọ na-enye ego. Ọ ga-enye gị ego, mana o nwere repercussion. Ọ dependiri ibe eji wee mee ya nwewe oke ite, because ọ ya backfire. Ọ bụrụ na ọnwụ mmadụ ka eji wee mere gị ya, ọ ya eme gị affect na your family.
Either na ọ nawara ya nwa nke and mbosi ime ha ọsịsọ chụtara ihe ọbara ihe egburu ya o were nke dobego. Oke ite sometimes a na-eji intestine mmadụ were eme ya. Sometimes a na-eji na mortuary weta some parts mmadụ were mee. Sometimes edipu mmadụ ndụ mmadụ si ha je ebute parts eji ya eme data oke ite ka o wee dị strong. Ọ placenta nwa ya ka o wee dị very strong. Ọ na-arụkwa ọrụ mana ọ na-anakwa gị ihe. Sometimes o nwere ike ọ bụrụ na ịbụ nwoke o mee ria nwaanyị enu ria ya echi you cannot ihe na-atụwanye nwaanyị ime. Ije kpọbata nwaanyị onwere ihe ọma nụọ nwaanyị kpọbata ebe ị na-eche ka nwunye ịmụọrọ ya nwa nwaanyị mmadụ a na-ekpe ekpere mbọsị nwa ya abịa 10 years ọ tụbeghị atụ nke o ji amụ ihe egburu dị isi nke onye wee chọzie ka isi nọrọ bego. Ọ isi ka eji akwụ ụgwọ isi enwe niile i butere wee mee that thing. Ịma na abịa na-asị sometimes a na-asị ka ị chọ sometimes na-asị ọgwụ ego adịrọ ọgwụ ibe awụkwa ọgwụ ego ibe a ọ ya awụ ọgwụ ego ahụ a na-asị gị na a na-egbute pasị mmadụ ya. Sometimes ọ bụrụ na ndị na-awụ ozu nwụọ ejedobụ ozu na mọchụarị ijezi iburu ozu onye nke gị ịfụ na ibe o ji wee wụrụ nwoke adịrọzi. Ọ bụrụ na ọ nwaanyị ịfụ na nke o ji wee wụrụ nwaanyị ebesịrị ya ebesị. Ndị na-arụkwu n'ụlọ ọgwụ na-eso were enye aka asọpọtụ maka ha na-ere those things a na-akwụ ha ezigbo ụgwọ to get a part money maka ego na-aya enye ha. So ihe na-ewere isi onye ọzọ wee chọọ ka isi nọrọ bego aha eme ya eme maka na anaba anyị na-asọ nsọ onye ọbụla gburu isi ya eji isi wee eji isi be ya kwụọ ụgwọ isi ya nwa o gburu. Oke ite dị njọ hapụ ihe ebelefit na ya. O nwere ike isi hayes na ewerekwa nke onye ọzọ wee na-erekwa ọ ya narịrị gị nke gị. Ndị anwa na-arụ ya arụ ifuru ndị anwa si na afa na-arụ ya oke ite ma ndị pastọ ya ọ bụrụ sọ dibịa na-arụ oke ite. O nwere ndị pastọ na-arụ oke ite like nke a nkọrọ na ọkwa pastọ rụọrọ ya mmadụ ịghọtara. Ọ pastọ rụọrọ ya mmadụ. Ha na-enwe two worship place. Ọ bụrụ na ị chọọ ịba pastọ ya ime baa ime dị loyal to ya nwa. In fact ịgba ndụ to ya nwa o take gị na the secret room rụọrọ gị ihe in native way. Mana ịbịa ị na-eme na ịka ya ịdụ nsọ ịdụ he will not like to show you the inner part ya. Onye na-alike ka ị baa ya ime ka efe ihe o ji wee bili ọfụtakwa ọkwa go river n'isi bie gị aka nsọ si go daalụ. But when you get closer to ya nwa okpupere gị ife efulu obi nje rie nnu microwave nka biko nwoke ọma biko ụmụnne m. So oke ite dị njọ iwuru nwoke ọ na-ahụ ya ahụ ị chọrọ ịgba moto. Yes ifuru ọrụ ọbụla mmadụ tara afụfụ your sweat gị were rụọ ya. When you are eating that money o nwere ụdị ụtọ ọ na-atọ because it's your sweat and ị na-eri ihe na-achagharị anya. You will never have sleepless nights once you work very hard to earn money. In the area you balance also this na agba egbe na agba egbe na you balance and eat your money. Obilo nke eme kporo mi chagharị anya because gini ego anwa na-echi ya ụla. Ka ka mmadụ si ejizi aka eji ekutere onwe ya problem. Sometimes ị na-aralụ ụla nwa na-ebe na ntị gị na-ebe n'isi. Ị na-asị ka ezi ebe nwa si ebe. Ihe amarụ na particles eji wee mee ibe anwa wu nke nwa. Okay, many of us mana oke ite dị njọ. What about awele? Onwe ndị na-ajụkwa m awele ka ihe dị iche oke ite na awele. Akụkọrọ m na awele emere mmadụ. Okay, ngwa. Let me tell you, akụkọrọ m nke oke ite ka m gwazie gị awele dị n'iche n'iche. Onye si na awele dị mma, jụkwa ya kedu ụdị awele ọwụ. Na achọrọ m imere ya awele, what type of awele ka ife ị na-etinye na dị awele? Mmadụ ya sị na ọ chọrọ imere ya ite awele. Ite awele na-enwe strong one.
ite awele na-enwe nke azin like ita na-eme ncha awele onwe ndị na-eme ncha awele iji asa arụ a na-emele na-adịkwa ụzọ na-abụ o nwere ndị wee ezigbote dibịa ọdịnala faba n'ọhịa ha akpata mgbọrọgwụ eji eme awele dị faba na ọhịa akpata afịfịa o nwere ụmụ ahịfịa eji eme awele anụọ ya anụọ tinyecha ya ụmụ anụ o nwere ụmụ anụ na-enye aka na enwewo awele anụchacha anya egwe enya wee werezie sụkọọ na ncha were mekwazie ibe a na-emekwa ya ncha awele anwa dị iche den nwekwe ncha awele a na-esukọnye ngwongwo si n'arụ mmadụ wee pụta o nwere ncha awele a na-abụ anụọ ejiri some things si n'arụ mmadụ were nụchacha anya wee tinye ya na ncha awele ị na-asa onye fụ ya ọ na-ala ike o nwere repercussion mgbe o yi emeghị ihe ebe a ịchọwa ebe a ya enyere ya aka then normally onye ọbụla bụ nwa mmiri I am repeating this again anybody ọbụla ịma na ebu nwa mmiri you have natural awele onye ọbụla bụ nwa mmiri nwere natural awele. Let me tell you what you don't know. If rodata afia ji wee mụọ yi were data afia very special go to mmiri owai onye ọbụla nwere mmiri o si na ewe bịa ịmara mmiri chi go to your mmiri every afia wee ji wee mụọ yi imi ya na-akpọ ncha nkọta look for it. Yes, onye na-esi ka isi onwe mbọsị nsị ndị mmadụ na ncha awele m na-ele bụkwa ncha nkọta. I mix nothing in that ncha. I explain everything m ji wee na-anụ that ncha. Go to your village. If you don't want to buy my own, go to your village. Gaa n'aka ndị aka ochie ndị mma nnukwu buy ncha nkọta from them. Ncha nkọta ibe eji eme ya awụ ayịrị ya nkwụ ibe akpachapụtara na nkwụ which is naturally nkwụ eji ya edo ihe nsọ eji ya edo. What about just check ya ọmụ ọ bụrụ na ịbata be dibịa a na-amanye ọmụ emechakwuru ndị ụka wee werewe ma ọmụ a na-eme ụka ọmụ na-eme ụka igu is a holiday. That igu na-represent holiness. Ibe ọbụla si na-akwụ nwere ibe ọ na ego o ji awa ịṅụọ poison na asị ịṅụọ mmanụ aịda na ịṅụrụ mmanụ ojukwu ma ịṅụọ mmanụ nkịtị ka i wee nụchapịa because all anti-poison ịghọtara. Nna iwu ndị ọbụla nna akụziri ibe nna like edere ha very open. Jee gote ncha nkọta natural ncha nkọta na village unu ma igoro nke dị natural. In fact igoro m ya jee were ncha anwa gbaa afa asị na o nwere ife ọbụla dị na ya i were ya ịgaba na mmiri mbọsị afịa eji wee mụọ ya. Remember to check your market day. Ọ bụrụ na ewu mgbe eke mbọsị eke were ya gaa na mmiri iruo na mmiri yichapụ akwa ya sabalụ gote that native sponge. Gote na native sponge e were na asa ị na-asa arụ make a wish na that arụ ị na-asa na asachapụ sịkwa na ị na-asachapụ ụchụ anụrụ dị na ị na-asachapụ ya ibe a na-asị gụ ncha were ncha nka before all this before ncha nwa before ịsa arụ anụ hapụ ịrụ ọrụ ma ọ bụrụ na ị mere abortion. Ọ bụrụ na ị mere abortion na-ekwobe ha arụ gị were ncha nkọta jee na mmiri na ọ ka ịsachapụ arụ ka ịdụ ọcha you are what iwu ibe rụrụ arụ to that ndị mmiri nọ na ya unless ị kpụrụ arụ because mmiri ka nọ na-enye aja and the aja na emerụrụ aja anị. Akụzigoro m unu maka ịkpụ arụ ite ime. So natural ncha you use it go and bath sachapụ ure sachapụ mask ọjọọ. Onye ọbụla nwa mmiri vu natural awere wee pụta. Keep going to your Onitsha can conclude. Go to your mmiri ask them for favor. Sachapụ ocho sachapụ uke sachapụ ndị amusu. Then awele ọzọ a na-asị na awele then enwere awele ọzọ ọ ya bụ asị gị na emere ya awele. A na-enwe ụmụ anụmanụ eji eme awele ịghọtara. Ọ bụ na onye anwa nụchaa ya o were emere ya were witi mgbọrọgwụ na mkpa akwụkwọ akpatara n'ime ọhịa ọ nụchacha anya etiri ya o wee na-arụ ọrụ. Nwee awele onye nwụ na-achọ ime ga awele jụọ ya ka ụdị awele na-emere m nwee awere asị gị na awere aka oke ite mma mbụsị o nwere nwandibịa mụ na ya na-arụbu ọrụ bifo ọ chọọ imere mmadụ awere one day a sị na awere ka oke ite mma
o we si necha manya si na m help ya na nluo na nje gotere ya akwa eji wee kpuchie ozu nwuru anwa akwa eji wee kpuchie nya arụ ebekata ya na eji ya eme awele musio na agba n'aka anwa ha mi ya anwa ewuchazie na ọrụ mmadụ ịmakwa ihe ọgwụ akwa eji wee kpuo ozu ndị bịa ebe kon igo ebere ibe nwa gwa ga ahụ ego na na-akwụ ya uchi akwa mmọnwụ kpuru many things ọ bụ ihe ma bịa gụwa eji onwekwo dia wee eji eme be careful ifuru dia wee anwa abụrụ onye chọla gbawa ọsọ ọ bụrụ ha na anụ na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọwụ ya ka eji wee mee and some dibịa na-emere gị ibe anụ Shiva nwere gị onwe gị eyi maka chi onwe ibe agwara ya eme efu were mgbere ahụ mmadụ wee nụọ data ọgwụ mere gị ya asị gị na were na-akpọ ya were biki afọ ihe dibịa na-arụrụ gị biko dododonu unu ahụrụ kịta ndị iche awere na oke ite awere adụcha ha mma oke ite adụdụghị mma chacha ndị awere anwa awere adịrọkwa mma onye ọbụla nwekwara awere n'aka ya ụwa aka ya ọtọ wee eziokwu watch ya spirit gị na-eso wee bịa ụwa ịghọtara a na-emere ya were bikonu because ibe ya na-anwụgodi kịta very soon anya na-ada gburugburu ya bịata na family ọ bụrụ ibe evubatara oke ite ivubatara ite awere mmadụ ya na-ada ozu a na-ada nọkịta mma gbavuru daa igote ibe nye nne gị onye ibe sigo n'aka nwaanyị na-abụ ya ha eteteni dunu very careful ibu na-eje evubata na ndị dibịa unu na trust because okwu onye ya agwa gị eziokwu onye ahụ na-emere gị asị ya na eme ya dowe n'ezinụlọ ya ọ sịkụ na ọ mara ibe o ji emere gị ya bụ na dịte nyere ebunye gị ego mana ọ ya na-anaghị ihe mana ego ahụ ọ ya anata gị wee rụọrọ gị datin wee ibe ọ chọrọ ka ọ wee na-efe ide ezinụlọ ya ebe anyị wụrụ ma ebie ka nrụọ gị oke ite nsị gị na ahamarụ bịa ka nrụọ gị ọka ite awere nsị gị adị m alụ ọ bụrụ na ọ ncha nkọta ama m ihe m na-ere ya mechara ya ncha nkọta ewere nsị gị were jee na mmiri especially ọ bụrụ na ị nwere ngene river na-adị very strong ma ọ bụrụ na ị bụ nwaanyị imekọtacha jee ebe anwa jee saa alụ o jido ya ọgbụọ ya ka agbụrụ akwụ gbụchapụ ya shuga ọya ka emesịa aka m bụ nwaada unu nwaanyị Mgbankwọ Chidimma ijele onye gboo ijele omeka agụ ọnwụ unu nwezi ajụ drọpụ onye ọ bụrụ na nnata mụ nwa reply ya unu obi mbịa n'ụsọ ha ụtụtụ ọma ụtụtụ ọma nọ bye bye onye nwezi ajụjụ ya drọpụ ka mụ nwa sorozie obi nke anyị pụọ